Igbo ndị ọma, anyị echetara n'obere ezumike anyị gbajiri n'oge ụtụtụ ọma n'isi mbido telivishọn. Kedu ọkpụrụkpụ okwu anyị ji maka ịbata? Anyị na-ekwu ihe gbasara oshi. Kedu ihe na-akpata mmadụ ji ezu oshi? Ama m n'ebe ọbụla ị ga na-asị okwu nke esi eji bata today ka ị nọrọ ka ị nụ ọfụma, maka na a na-asị na uche onye anaghị adị njọ, ọ na-anọ n'afọ ajọ njọ. Ọ ga-awụ ikwuo amara maka ime ike na-asị ka ihe ga-eme mmadụ eji n'ozu ohi. Ị na-eche ma ka egbuo onye ahụ taa ka a kpọọ ya ọkụ, ị ga-akwa mana o nwekwara ihe ndị ọzọ na-eso eji ezu ohi. Otu ihe m amaghị m ga-achọ ka m jụọ ka anyị ghọta ya na isi mbido bụ ọ na izu oshi ọ na-adị n'ọbara? Nwere ihe dịka asị na agbụrụ ya na-ezu ohi. Maazị a na-ebute ya ebute. Ana m anụkwa mgbe a na-asị na agbụrụ ndị a na ha na-eme aka mkpụrụ, ọ ka ha si ekwu ya, na ndị ọ na ha gafe ihe ga-efu onwe ka ha si bịa nso nne gị na nna gị sị gị marakwa eme gị otu ị mara na ha nwere odo onye batara ebe ahụ. Ọ bụ na enwere mmadụ abụọ ma atọ ma anọ na-ezu oshi na agbụrụ ahụ ka ọ bụ na ọ bara ha n'ọbara? Onye m na-amaghị. Ọ na-awụ onwe ka ndị esi chọpụta onye oshi n'ụlọ ahụ dị ma mgbe gboo oshi ka esi ekwu ihe gbasara oshi. Ọ na-awụ ezigbote ihe ọjọọ, arụ. Ọ ga-awụ onye mee ya ma ọ oshi chapụ ma ọ ji ma ọ gịnị, a na-ezukọ ọnụ kpọkọkpọ onye ahụ kpọpụ ya na mkpuke na o nwere ebe a ga-mgbe anyị na-eto eto o nwere onye na-ezu ohi ma ọ bụrụ ahụrụ ịgba na-ezu ohi, onye ọbụla na-ekwu maka ya na-ejide asị na ga-akpụrụ onye ahụ. Enweghị na-asị tụ mmadụ atụ anụ onye ahụ bịara abịa ọ bụghị onye ebe anyị, asị na a ga-akpọpụ ya gịlawa, asị na atụrụ ya gawa oke mba ahụ na mba ndị ọzọ. Ọgwụ ihe ọzọ na-emekwe, ọgwụ ihe ọzọ na-eme, o nwere onye ga-emegide ihe achọ ka achụpụ gị, atụọ gị atụọ. O nwere ka esi megide zuo oge ha mara na a chọrọ ka achụpụ gị ebe ahụ ka ị gawa na ha chọọzi gị. Ụmụ ụdị agwa ga-akpasị gị, ị mara na na ndị be gị ga-ama na ndị a chọrọzi gị. Ọ dị mma. Ngwa ọsọsọ, kedu ụdị ihe dịgasị iche iche nwere ike bụ ya bụ ihe dị na mgbọrọgwụ bụ ihe na-ebute ndị mmadụ? Maka o nwere ọtụtụ ndị dịka onye ikwuru, ndị onye ji ego, ọ bụghị na ihe ego na-akpa ya ọ na-ezu oshi. Ka ahụ ọkiri ha ga-akpọkwanụ nke ahụ nne nke ahụ ọwụ nnọọ nke ịmaga oyibo sụrụ nke ahụ ọfụma si that na ihe mere mmadụ ji ezu ohi ọ bụrụ na o jighị ego, ọ bụrụ na a ga-azụtaliwe ihe ahụ, mana nnọọ ọnụkata onwe ka o si bịa n'ahụ wechara ihe ahụ, sọsọ ihe na-abịa n'ụbụrụ mgbe ahụ wechara ihe ahụ. Aka nghọrị mmụọ ya gakwa echete ya si ejitekwanụ gị ka ihe a ga-eme gị, ọ gaghị echeta ebe ahụ gosi ihe ahụ uche egwere were ya ha ajọka. A na-akpọkwa ya na-akpọ kleptomania ozugbo. Ọ dị ka onye na-asị asị. Nwere ndị nke ha ịtụ asị, ọ na-adị ha ọ nọtụrụ gị asị abụọ maọbụ atọ, ọ naghị adị ya mma. Adịghị onye ahụ na okwu ahala okwu ndị ọmaga na ọka o si asị okwuchazi asị ịgbagoda ihe ahụ onye ahụ kwuru na o nwere ka ọ dị a ga-elebe ya anya ọfụma. Ihe ọzọ na-awụkwa afọ ojuju. Mmadụ anaghị enwe afọ ojuju, ị naghị enwe afọ ojuju. Ihe nwere anaghị ezuru gị. Ndị bekee na-akpọ greedy, na ndị onye dị greedy. Ihe nwere anaghị ezuru gị. Ị nwekwara karịa onye ahụ, mana nke ahụ onye dị n'ụlọ onye ahụ ihe na-agụ gị, nke ahụ onye ahụ nwere ihe na-agụ gị, iwetebe ya tinye na nke ị na-ekwuri. Ị mana o nwere ka esi aga nzukọ dịka mitin ekewe ihe, o nwere ndị ọ ga-awụ ihe ahụ ihe ga-aga onye niile ofu ha ga-achọ ka ha keta ebụọ, ha ketara ebụọ, ha ga-ewegidere gị iwe na-abara gị mba. O nwere nke na-anọ na-eke ihe ka onye ọbụla wetegoro ofu ka onye ọbụla rigodi isi weta nke ga-enye gị idose, si wetakwara nke ihe eri, asị gị chekwana ka enye go nwanne gị ka o wetakwara ofu o were iwe ka ihe ga-akpụ dị nke ahụ. Ọ tọkwa ya oshi anya ukwu mmadụ inwe anya ukwu. Nwekwa ndị ọ na-awụ onwe ihe ga-emeghe ihe ọjọọ. Ịmana onwe ndị ọ na-awụ ime ihe ha dị megwunata gị, ha ga-emegwarịrị. O nwere ihe ị ga-ana mmadụ n'ike, o ruo ọhụ ihe enwu ihe nke gị, o wechara esi ọwa ofu ihe ahụ ọ ka isi were nke ewere go nke
n'uche ọ ya mere Socrates si na o nweghị onye na-akpacha anya na-eme ihe ọjọọ n'uche onye ahụ mgbe ahụ na-eme ihe dị mma ọkụ ya obi ya gwara na ihe dị mma uche ntụgharị ka mmadụ ichegharị ihe obi ya sị akwa onye ezugo nke m ka m werekwa nke ya megwara chefuo na mmegwara bụ nke dịrị Chineke ka ezi nke na-atụ m anya karịa o nwere ndị na-ezi ihe enweghị ihe ha ji eme ka ọ bụrụ nọ na ha zuru ya na ha zụọ o nwere ndị na-achọ ihe mmasị ihe na-amasị ha bụ ihe ọzụzụ ka ha zọkọrọcha ihe niile dị n'ụwa dowe ihe mmadụ ga-ezi na-ekwu onwe ihe ji ihe eme onwe ihe o ji eme ọ dị ka ndị a na-ezu ego gọọmenti ego gọọmenti ndị na-achị nwere ndị otu anyị na-achị na ha juru eju n'ala anyị bụ Naịjirịa na-ezu ego gọọmenti ụfọdụ ezutela ole kwesịrị izuru ha zuoro m ụmụ ha enweghị afọ ojuju o nwere ndị na-arụ ụlọ ka ntinyekwuo ị na-etinye na-aga mana o nwekwara ihe kpatara nke ahụ a sị m na aga m atụnye nnọọ ọnụ na nke ahụ n'ihi na ịma na ihe a bụ ihe na-eme ọnọkọ ụfọdụ ihe ndị na-eme n'obodo ala anyị bụ Naịjirịa a na-ekwu okwu aka azụ ndị na-ana aka azụ ma ndị na-enye aka azụ ma ndị na-ezukọrọ na-edowe enwekwara ihe na-eme ede ji ebe nwee anaghị m akwado ihe ọjọọ ma ọ bụ na izu ochie amaka mana ịgwa gị eziokwu enwere ihe na-eme ede ji ebe nwee ịhụla nke bụ na onye ọbụla nọ n'ala nke a bụ akụkọ maka ụbọchị ọzọ mana ka m kwutu ya onye ọbụla nọ n'ala anyị bụ Naịjirịa na-achọ atụ anya ihe ọ ga-edowere ụmụ ya nwere ihe bekee na-akpọ ya financial security anyị enweghị n'ala anyị bụ Naịjirịa enweghị ihe dịka mmadụ na enwere financial security ya bụ na enwere nchekwa maka ọdịnihu ya bụ na onye ahụ na-agwazi ụmụ ya na ụmụ ya nwezi ihe ha ga-akpatanwu na ha tụpụta ha riwezie nke ọ kpatara ụmụ gị ọ na-akpata ihe nwere nke ị kpatara ọkwa Chukwu anyị na-ahụ ya dịka ohere maka ndị na-ezuni na-asị edosere ụmụ ha na-edose ya bụ na ị na-asịzi na Chukwu na kechara nwa ahụ ọpụta ụwa o nwere amamihe o jiri kee nwa ahụ ka o ji baara generation ya ndị ọgbọ ya obodo ha ịbịazie esizie na ị na-akpatachaghị ihe niile ọ ga-eji dekwa onwe ya ka ezi ọ ya eme ọ ya zuzuwezie eriwezie mbana ọ bụghị eziokwu ihe ndị na-eme ndị gọọmenti nwere oke na ọrụ inye gị nchekwa maka echi ịga ihe dịka ala bekee ka m were ala bekee maa atụ n'ihi na anyị niile na-achọ ka anyị dịka ala bekee ndị ala bekee ozugbo onye a mụrụ na ala bekee ma ọ bụ na ị bịara ala bekee ihe mbụ a ga-enye gị bụ obere kaadị a na-akpọ social security card ihe social security ahụ ebe ihe ọbụla ị na-arụ ebe ọbụla a kwụrụ gị afọ peni ha ga-etinye aka webiri obere ego na ego ahụ akwụrụ gị a na-akpọ ya social security dowere gị na-edowe mana nwatakịrị dị afọ 16 ka a na-adị were ebido ọrụ mgbe ha ọ gụchala secondary school obido ọrụ ego ọbụla akwụrụ ya tọrọ akwụrụ ya sisi ndị gọọmenti a na-ewepụ ya na-edowere ya ewepụ obere na-edowere ya tutu ọgba afọ 65 years ha ebido nyewe gị ego ọnwa n'ọnwa o nwechara ndị a na-enyeru ihe ruru $5,000 n'ọnwa $5,000 ọ bụghị obere ego $5,000 ịhụla a na-enye gị ego ahụ nke bụ na ịhụ na obi a ga na-amafu gị ihe ụmụ gị ọ gakwa aga akwụkwọ ụmụ gị gịnị ka ha ga ịnwụ ọkwa ugbu a gịnị ga-eme ha maka o nwere ọtụtụ ndị na-achọ taa afọ ha na Naịjirịa eke etiela ụmụ ha ma ndị be ha niile nke a bụ eziokwu. Onye na-asị na a na-edose onye afụrọkwa n'ọrụ ọ ga-arụ ịma na Naịjirịa ka mba ị ga-ahụrịrị ya ọrụ ihe ọ sọrọ gị na-arụ tiri ọ dị mma ihe mere bụ anyị ga-atụ ikwu ihe ọnụ ka anyị gaa ntakịrị ezumike biko unu agakwala ebe ọbụla ọ ka bụkwa ụtụtụ ọma nụ anyị na-achọ ụzọ niile dị iche iche iji gbaa mbọ hụ na ụtụtụ gị bụ nnọọ nke ị ga na-enwe aṅụrị na igecha anyị onwezi ebe ị chọrọ ịga ga-agawa ngwa biko agala ebe ọbụla